ntị gere ka anyị nụrụ. O nwere mkpamkpa kpara n'ala anyị omiri manyụrụ ọnwa. Anọ m na gada wee mara na ibidi ya rọ. Udo ọnwụ dara na banyo, akwụchara n'ọmụ nkwụ. Chai, ncheta ya obi agbawa m. Mana taa ngwa ka m gwazienụ gị maka ndị meriri ọnwụ. Soro n'ụmụ gbaa egwu mmeri ka ha mara na ọnwụ egbucheghị anyị. Igbo bụ ajụ ugiri na-ekwe enwe eze. Anụ a na-agba egbe ọ na-ata nri. Ide ukwu na-ekpe aja awụchi ndị iro anya. Achara na-egbu ọ na-eto ogologo. Ikuku aha ya na-ebu ajụ. Ala akụnyere ọnwụ ofopụta ndụ ndụ gbasasịba. Ili ya na nwa ọ na-adị ndụ. Osisi dara nze ụmụ nnụnụ ebedosi ya. Mba ji karịrị ha n'ahụ n'ọkụ. Chai! Ị ma na o nwere ndị amaghị na isi ji ya anaghị efu n'ite chacha ilu ka mụ na-atụ. Ọkwa Igbo siri na ọ bụrụ na ọnwa egbu ije eji chụọ aja na-emecha n'oge puo omeo. Ala anyị dị nsọ dị ebube. Onye na-alụsa onye tụkwala ọgụ chọrọ ada. Dinta na-achụ ugo na-enye onwe ya nsogbu. Anya na-ele anyị bụ anya Chukwu ụwa si na-achị. Isi aka nwata bụ ọfọ ya. Igbo na-asa ha dịka aja elu. Aja anaghị elu nkịta ọnụ. Akụ dị ogwu anaghị ekwe mbulite. Ụzọ agụlụ nwata anaghị echi echi. Ụwa dị n'eke, ụwa dị n'aka. Eke kere ụwa bụghị n'aka ndị chọrọ anyị ọnwụ. Ọnọdụ ugo adịghị egbe mma. Udensi egbula m ochi n'ụwa. Chukwu nụwara anyị ọgụ karịrị anyị. Ọ naghị n'ike udele jiri jide okpoko. Igbo na-aza ha dịka oji mma egbu akụ. Ụga na-ata n'ụzọ ka anya. Igbo miri emi n'ezie. Ebube agụ na-eche egwu. Emecha agwọ na ihe oloro atọgbọrọ. Chukwu na-eme eze. Chitubugo mmadụ agaghị anapụnwu ya. Chi anyị mụ anya. Ililogara onye ọ dịka ọ gara be Chukwu. Ọ bụghị ya na-atọgbọrọ ndị mmụọ na-eju ha afọ. Mberede nyiri dike. Mberede ka eji ya ma dike. Ala anyị nọ n'agha gosi ala ndị ọzọ ka esi achị ọchịchị. Anyị mepụtara mmanụ ala n'aka anyị. Ọrụ ugbo ngwa agha dị iche iche. Cheta okpu n'igwe. Ebube ndị Igbo dịka afọ ime anaghị ezo ya ezo. Anaghị akọ onye nye akpa ọnụ mana ha ghọtaghị ha amaghị ka anyị si kwado. Ala anyị gwụrụ agwụ. Akụ na ụba anyị kpochapụrụ ekpochapụ. Ozu ebe niile. Ọrịa na-arị ibe ya elu. Ngwa lezianụ tata ebe anyị nọ. Ihe niile n'ahụ. Mkpamkpa niile ndị Igbo na-akpa bụkwanụ paụnsụ 20. Ha ka na-achụkwa anyị. Nwata kpanahụ ibe ya nkụ. Asị na ọ kpara ya n'ajọ ọhịa. Agbaruo ngene kuru ngene nwụọ. Ezu azọbịaghị emeghị akwa. Ọ bụ onye zọrọ ya na-eti. Mana ọgba mgba anaghị agba ala. Ọfọ ka ide ji awa ala ibe. Onye ji ihe nwata welie aka ya. Aka gbujie ya o wetu aka ya. Akụfecha ọ daala awọ. Igbo ga-adị. Anyị bụ nkenke enyi na-achụ igwe enyi ọsọ. Anụ kpara nkụ na-eju ọnụ ọnyịrị ọnwụ. Mgbọrọgwụ anyị tiri atị dị omimi. Anyị bụ ụmụ Chukwu. Nchọrọkọta nchọ niile agaghị ekpochapụ nwaanyị.